that that's also an aspect of school, but because of the Mondays niile issue nwa gị na ọnụ your Saturday na ọnụ your Sunday ụkwasị ya Monday nwanne isi mgbaka ga-abịa especially ma ha wuru ndị owede ndị anyị na-akpọta akara ọ na-adịcha izi so imechicha otu ga ndị mmadụ si enweta opportunity ikwudo ume ọ ga-enyeta nsogbu mana ọkwa ihe anyị kwupụsị ha biko o zuole ka anyị ghara na imebi ka anyị mechiri emechi chee na anyị mega ndị ọzọ anyị nwanata ahụhụ ya ndewo dalụrụ nne n'ịgagbu oge anyị ga-akwagakwa obele n'Ọka maka na onye nta akụkọ anyị batakwara ọ gara mpaghara ọzọ n'Ọka ka ọ malụ ka ihe si dịrị ebe ahụ ọ nọ n'ọkụ ugbu a ka anyị malụ ka anyị ga-anabata ya nwanne m nọ n'Ọka elee otu iti nọrọ gịnị ọzọ ka ị chọpụtara gbasara etu ọnọdụ obodo si dịrị ị ga-agbanye igwe okwu ga-agbanye maka na ọ gbanyere agbanye ị na ihe m na-ekwu ọ kwesịrị na ihe m na-ekwu mana igwe okwu ya ka gbanyere agbanye ọ bụrụ na ihe m na-ekwu gbanye igwe okwu gị ka ịgwa anyị otu ebe ị nọ ugbu a na mpaghara Ọka ebe ị nọ ugbu a Ọka ọ pụọla ọ dị mma anyị ga na-aga n'ihu tupu mgbe ọ ga-abata ọzọ ka anyị wee rutere mara otu ihe o ji bata maazị Ezeoke ajụjụ ọzọ nwere ịjụ gị bụ gbasara ịbụ onye Anambra steeti n'obere oge ihe dịka otu ọnwa maọbụ otu ọnwa na otu izu ugbu a ọ ga na-afịọtụ na Anambra steeti ya bụ ịhọpụta onye gọvanọ ọzọ ga-achị Anambra steeti ga-achị bidozi ebe gọvanọ Willie Obianọ kwụsịrị wee jiri gawa maka na gọvanọ Obianọ na-achị na afọ asatọ akwụkwọ iwu Naijiria nyere ikike echi ugbu a anyị na-anụ kepụ n'ọnụ ndị otu IPOB agaghị enwe ntuliaka na Anambra na ha ga-eme ile nwere ike ejikọ na-enweghị ntuliaka na Anambra na nwekwere ntuliaka n'ala Igbo ndị ọzọ n'afọ 2023 dịka ọ na-abịa nwesị ka njikere gị obele gbasara ihe ichere gbasara atụmatụ a na-agaghị enwe ntuliaka agbanụ ihe ụdịrị ihe emeela bụ n'afọ 2019 ugbu a Anambra ntuliaka Anambra na-abịa ndị mmadụ na-ekwu maka enwe ntuliaka na Anambra ele otu siri ihe anyị ratụrụ ya na-akpọkarị ịma na a sị na agba mbọ atụ n'ogwe agba abụ atụ n'ogwe na ọrụ ọkwa n'ogwe ka a pịala akụ n'uche nke m ọ dịrọ mma na anyị ga-asị ka anyị ghara ịtụ elekshọn na Anambra ihe m ji si na ịtụnye aka na ọ dịghị mma ka anyị si ka anyị ghara ịtụnye aka ọ bụgodu na ị chọrọ nkwasa ọ bụrụ na ị si na ọnọdụ anyị nọ na obodo Naijiria adịghị anyị mma na anyị chọrọ ka enye referendum na anyị chọrọ ka mee nke ọzọ ọ bụrụ gị ịbata be gị ịkpasasịa ya maka na ị ga-ama na ọ bụrụ na olu mbọsị a na o nwere onye arọpụta ndị ọchịchị etiti bụ federal gọọmenti ha ewere aka ha nye gị sole administrator ihe ọ pụtara bụ na ya bụ ihe na-agbala ọsọ ka ọ ghara ime iwere aka ya kpụtali onwe gị ọ bụrụ na anyị na-ene anya ụmụnne m biko nụ ka anyị ga-amụrụ akọ A adịghị mma B adịghị mma C adịghị mma D adịghị mma biko na anyị welu n'anya n'ime ndị niile a na-apụta na ihe mụnwa chelu na anyị kwesịrị ị na-eme bụ ụkwanụ ndị ihe mụnwa chelu na ndị IPOB kwesịrị ị na-eme bụ isi ndị niile anụnwapụtalụ na ha ga-achị na ihe anyị depụtalụ na ihe ha nwa ga-asị na ha depụtalụ kedu onye n'ime unu kwenyelu na ọ ga-eme ihe dị etu a ọ bụrụ na o nwere onye n'ime unu kwenyelu na ọ ga-eme ihe dị otu a ya bụ onye ha ga-atụnyelụ ọ bụghị ịgbaba ọsọ ara agbata ya n'ọsọ ije na Palestine ma ọ bụ na gị ndị Hamas gịnị ka ha na Israel ji wee nwee nso maka na o nwere mgbe o luru ha na-adụ aka n'anya
mana ikwu enukwu anọkwunu is no election no democratic means ngwanụnụ ha apụtala ndị mmadụ atụnyere na ha ka anyị kwuo ka anyị ghalụ na izobe okwu ezobe ka m nye gị mmalụ gị atụ. Ọ bụrụ na ị sị na ị chọrọ ka enye gị ihe unu na-akpọ referendum ka unu tụọ isi anyị a ga-anọ ka anyị a ga-apụ, nwanne m ọ bụ n'okpuru akwa ka ị ga-anọ wee na-ekwu ya. Ọ bụrụ na ịlụta tupu Nigeria enwee independence, nna anyị ukwu onye nwụgoro anwụ Enahoro late Pa Anthony Enahoro, mgbe ọ si ka enye Nigeria ikike ka ha chiba onwe ha, okwughị ya n'okpuru akwa na biya dị na Benin, maka na ọ bụ onye arọpụtalụ osolu na parliament ka o ji wee wene aka ihe nụ asị ya gịnị ka ọ chọ ikwọsị biko na kama ọkwọ m n'azụ ọkpa edu m n'ala na olugwo mgbe anyị enwere onwe anyị. Otu aka ha ka m ji asị, ọ bụrụ na unu pụtalụ si na ọ bụrụ na anyị chọrọ ka anyị zọọ ndọrọ ndọrọ a, ya bụ etu ahụ ihe ha isi na ọ dịghị mma, họpụta na onye ga-abụ ọbịa o mee ya otu ahụ unu si wee chọọ. Ọ bụkwa na unu achọghị ime etu ahụ, kedu n'ime ndị niile apụta na onye ọ ga-abụ unu tụnyelụ unu asị na ihe anụnwa biko weta akwụkwọ si dee ya ede na ụzọ nke a adịghị mma, na nke a mere nke ọ bụkwa nnọọ na sineti na ọ bụrụ na anyị ga-atụnyere gị, ihe anyị ga-eji tụnyere gị ga-abụ tupu ọnwa abụọ, ọnwa atọ, ọnwa anọ, ọnwa isii iji wee banye ebe a. Anyị chọrọ ka ijee na sineti si ha na ihe anyị kwuru bụ na anyị chọrọ inwere onwe anyị nọ na anyị chọrọ ime gị ihe a. Mana ọ bụghị ịgba ọsọ, maka na ka m gwa unu ebe eziokwu bụ na ịma na ọchịchị ịtụ vootu na Nigeria bụ ọ bụrụ na ịtụghị vootu, ọ bụrụ na ọsọsọ mmadụ 100 pụta, o nweghị mgbe a sị gị na a ga-enwe percentage nọ mmadụ 20% or whatever. Onye ọbụla pụtaranụ, ọ bụ n'ọsọsọ ezinụlọ na onye ahụ n'ọsọsọ ndị ofu pati n'ọnụ ya na ụmụnne ya bịa atụsịa vootu, atụsịa ya bụ vootu, onye ahụ ihe ahụ unu na-agbara ọsọ. Mana n'eke n'anya ka anyị jụke n'onwe anyị ajụjụ, maka na ọ na-abụ nkwuo ihe a mgbe ụfọdụ ndị mmadụ ewere ya asị gị na ị na-emegide anyị na ịdị nka n'ikenu na anya ọkwa ofu okwu anụnwa rekọd ya ka dịkwa ebe a. Ofu okwu a ka m na-asị na ndị ha mgbe a kpọrọ ka eme election boycott na 2019 nọọ ọgụgụ isi adịghị ya, ọgụgụ isi mụnwa na-ekwu ya luo echi adịghị ya. Emekata a na-eme argument asị ndị mmadụ ejekwana jee weta ihe eji atụ vootu, ga-emekwana nka na mbọsịvụ na anyị eri ofe nsala na mbọsịvụ na nke a eme nke ọzọ emekwa gịnị wee mee. Olue na uhuruchi tupu atụa vootu, agwa ha sị ha na ya bụ ihe ha na-eche, na ya bụ ihe ha na-azọ, na asaịn igwu ya, na efesigwu ya, na ebubatagwu ya. Wee jụzie nụ gịnị bụ ife eve asaịn, gịnị bụ ife na-edeliva, gịnị bụ ife na-ekwetago. Lue tata ọkụ nwụrụ na gwala anyị biko ụmụnne m, ana m aya anyị, asị m na agba mbọ atụ n'ogwe, agba abụ atụ n'ogwe, na ọrụkwa n'ogwe ka apịala akụ. Ihe mụnwa na-eche ga-adịla anyị mma bụ dịka m si ekwu na mbụ, anyị mmalụ ihe ahụ bụ iji maa atụ. Ọ bụrụ na o nwelụ ebe ọ ga-abụ anyị pụta anyị asị na ihe dị etu a, ihe a bụ ihe anyị chọrọ. Ọ bụrụ na gụnwa na ị na-azọ na pati nke A, onye a na-azọ na pati nke B, na ihe anyị ga-abụ kedu onye n'ime unu ga-asị ịkwado ihe ndị a, anyị enye gị, anyị ga-atụnyere gị. Mana otu ị ga-esi mekwa ya bụ ọ bụrụ na ị ga-iwepụta ihe ị na-ekwu na ị chọrọ, ị chọọ otu onye n'ime ndị ahụ na-azọ ga-akwado ihe ikwu na ị chọrọ, ịkwado onye ahụ, ọ ga-abụ ogo ebe ahụ okwuwe ihe ahụ ikwu na ị chọrọ ka ụwa soro wee nụrụ ya. Daalụ nne, anyị ga-agbapụ ya ọsọ ugbu a maka na mmadụ na-abụ ndị nta akụkọ anyị
banyerela anyị ofu onye si Enugu nke ọzọ si Owerri ya bụ Imo steeti ebe ndị anyị agabeghị ka anyị bụrụ ụzọ gaa Enugu ebe nwanne anyị nwaanyị Ebere kọtara Ebere ụtụtụ ọma taa kedu ka Enugu dị tata bụ ụbọchị Mọnde? Ụtụtụ ọma Chukwu na-eme Enugu adịgokwa ka ọ ga-adị ebe niile tọgbọkwalụ eziokwu na ndị mmadụ pụtakwa nwayọọ nwayọọ nwa obere mana ọ dịrọkwa ka ọ na-adị na mbọsị nkịtị asị m kwuo gasị na Mọnde gara aga kakwa mma karịa nke tata maka ị na-anya ebe a nọ kịta ka m tinye kene kamera nke azụ ọ dị mma ị na-anya ebe a nọ kịta ịfụ na ebe a bụ IMT Enugu IMT anụnwa bụ ebe na-ekwukarị ekwu ndị ọbụla mara Enugu ọfụma ga-ama na irute ebe anụnwa ụgbọala ma keke ma bọọsụ ma ndị dị iche iche na-akwụ ebe a ndị na-aga Ababa na-aga n'iru ndị na-aga Emene isikwe ụzọ nke a na-aga ha niile na-aga ebe a kịta n'azụ m ebe a bụ Shoprite unu na-afụ wọl ya ugbu a o wee bụrụ ya na ebe a tọgbọkwa achako ọ dịka a ga-asịsị na ebe a bụrụ IMT ejiri ikpekwe wee malụ anyị ga na-agakwa n'ihu na-egosi unu maka mgbe anyị na-apụta anyị gagasịrị ebe a na-abụ artisan market ya bụ artisan market ha na-azụkwa manna ọ dịka ga-asị na mkpụrụ mmadụ one ma one n'obi ka bụ ihe pụta na-azụ ya bụ ahịa ejekwa na nke a na-akpọ New Haven market ya bụ New Haven market ha jigote nnukwu igodo gbachikọta ahịa ha ya sa na IMT ebe a kịta ị ga-afụ na ndị mmadụ na-eji ụgbọala na ụgbọala anọghị n'ebe anụwa ebe m na-ahụ ugbu a m na-egosi gị bụ Enugu State College of Education Technical ya bụ old IMT ya bụ ebe unu na-ahụ ugbu a ịma na Enugu na-abụ oruo ụbọchị Mọnde ọ dịka a ga-asị na ndị mmadụ na-enene ka ha marụ ma ha ga-apụtanwu ọ bụzi na obi ka ha ịpụta enweghị ike pụtawa ị na-anya ka Enugu na-esi eme ihe bụ ọ na-akụzi ihe dịka elekere 2 nke ehihie ma ọ bụ elekere 1 nke ehihie ndị mmadụ abịaza jupụta n'ụzọ ya bụ olileanya bụ na a ka ga-enwekwa ndị mmadụ ga-apụta nnukwu na-ata n'Enugu Chukwu na-eme asị gị kwuo ị ga-asị na atụmatụ sitatụ ma ọ gafọkwala obele n'Enugu ebe ọ kwụsịchabere maka na anyị agaghị ọka fụ na ndị mmadụ na-ekwugharị n'ọka na-ekwugharị ndị mmadụ na-agaziri onwe ha ihe Abakaliki na ọdịzi otu o si adị Ọka dịkwa otu o si adị eji gosi na ya bụ atụmatụ sitatụ na ndị mmadụ ike agwụla ha mana ọ dị ka na Enugu ya bụ ihe adịchabeghị isi njedebe ndị mmadụ ka na-atụdo uche obele Chukwu na-eme amara m nnọọ ịma ndị Enugu ndị ụfọdụ nwere ka ha si eme ihe ha ihe dịka Mọnde gara aga ndị mmadụ pụtachara iro na-azụ ahịa ọfụma ọ dịzịa ka a ga-asị na ya bụ sitatụ ma ama mmezi ọzọ mana ifugodo tata ọ dịkwa ka a ga-asị na o nwezi ka tata si wee mee maka ihe bụ na ilele ihe onyonyo m mere ihe na-akụ dịka elekere 10 nke ụtụtụ na Mọnde gara aga efu na ebe niile na-ekwo ahịa mepecha emepe mana tata ahịa niile agbachikwakwa ọzọ naanị mkpụrụ mmadụ one ma one ndị obi kara na-apụta n'ahịa kịta abịa na-eme na ha na-azụ ahịa leke na IMT ebe a n'ụlọ o nwere ebe a nkwụ kịta bụ nke a na-akpọ trafik light na IMT o nwere ụbọchị ị ga-adebe na ama nkwụ ụgbọala dịka 100 na-azụ ụzọ ebe a ndị na-aga Emene ndị na-aga IMT ndị na-aga Ababa ndị na-aga ebe dị iche iche mana tata ebe niile tọgbọ wee bụrụ ya na ọ dịzị ka ndị Enugu kachasịkwa wee na-erube isi na ya bụ ihe enwekwa ka o si dị anyị ga na-erutere gị ka ịgwa anyị etu esitere ugbu anyị chọrọ ịkwaga Imo steeti Ebere anyị na-ekele gị daalụ ndewo Chukwu na-eme ndewo ka anyị kwaga Owerri ebe otu onye nta akụkọ anyị nọ ugbu a Owerri bụ isi obodo Imo steeti ka ọ gwa anyị etu ihe siri dịrị ọbụla ị na-ele anya n'ebe anyị ugbu a bụ Owerri nwanne m nwoke ụtụtụ ọma wee ka ị nọ na mpaghara Owerri ugbu a elee otu obodo si dịrị ị ga-agbagekwe
nwanne m nwoke na ihe m na-ekwu ana m anụ ọ dị ka mmiri jiri n'Owere nwanne m mmiri na-achakashi ebe a nwayọọ mmiri na-achakashi iwe eluigwe achịkacha ahụ ọchị n'ụtụtụ a amanụ mma maka ihe atụmatụ itinye aka n'ụkwụ itinye ịfanye aka n'ụkwụ a na-eme ụtụtụ ọma nwanne m adị m mma gaa n'ihu nwanne m ebe anyị na ugbu a na-abụ ebe a na-akpọ isi obodo Owere nke dị n'Imo steeti ebe anyị nọkwara ugbu a bụ ebe nwa bekee na-akpọ Imsu Junction ya wụ ebe mahadum steeti Imo dị ebe ugbu a nke bụ eziokwu ọnọdụ Owere taa ama na mma nnukwu ka ọ dị bụ mbụ ụbọchị Mọnde ndị ọzọ mana ihe abụrụ etu Owere si adị ụbọchị nkịtị maka na ọ bụrụ na ime Owere ama m na nwanne m nwoke Chukwu na-eme ime Owere nnọọ ị ga-ama ịma na ebe anyị na ugbu a na-akpọ Imsu Junction na-ekwo ekwo nnukwu ihe ọ bụ eziokwu na ụgbọala na-agbafekwe mana ọ bụcha ka o si adị ya wụ na ọ dịbe atụmatụ ịfanye aka n'ụkwa nke asị ewepụrụla ndị obodo Imo ndị bi na steeti kapital Owere abịawachago ọrụ eta na-ezigbo abịa n'ụbọchị Mọnde ọ wee ebe a ka ị ga-ahụ ihe wụ ndụ nke ndị oyibo na-akpọ live karịsịa ebe dị ka Ọlụ maka na gị ịga Ọlụ n'ụtụtụ a Ọlụ dị ka ebe a gbara ọsọ gị gakwa Ọkaigwe gị gakwa ebe a na-akpọ Ọkaigwe n'ụtụtụ a Ọkaigwe dị ka ebe a gbara ọsọ mana ndụ abịala n'Owere ụbọchị Mọnde maka na ụlọ ọba ego niile nke dị n'Owere na-arụ ọrụ taa maka na agago m n'ụlọ ọba ego nke First Bank n'ụtụtụ agakwa ga ewere ego ụlọ ọba ego niile Access Bank na-arụ ọrụ nke a na-akpọkwa Zenith na-arụ ọrụ nakwa ụlọ ọba ego niile ọ bụrụ na ị ga-echeta nwanne m Chukwu na ị ga-ama na ndị na-achị Imo nyere iwu nyere ndị ọba ego ya bụ ndị ụlọ akụ iwu n'ụbọchị Mọnde ọbụla ha ga-emepe na steeti isi obodo Imo Owere na ha ga-agbachi ha nke na-aga agbapekwa ọzọ ụlọ ọba ego ụlọ akụ niile dị n'Owere na-ezizi emepe ụbọchị Mọnde mana nke bụ eziokwu ndị na-abịa itinye ego na ndị na-abịa iwe ewe anaghị ejupụta dịka a na-eche ejupụtakwa ụbọchị ndị ọzọ ụmụ akwụkwọ nke mahadum Imo na-agakwa skuulu taa na-agakwa ụlọ akwụkwọ taa mana anaghị aga n'uju ya onye nwawo ihe m chọrọ ịgwa gị n'ụtụtụ mana nke wụ eziokwu na ụmụ akwụkwọ nke sekọndịrị nakwa nke ọta akara nakwa nke ndị praịmarị taa nnukwu agaghị ụlọ akwụkwọ taa ọtụtụ ụlọ akwụkwọ taa mechichiri emechi na isi obodo Imo bụ Owere maka egwu ahụ eyiri ụmụ akwụkwọ na-ele n'elu ule nke WAEC n'ebe a na-akpọ Nkume na Njaba n'izu ụka abụọ gara aga nakwa onye ụkọchukwu nke a na-akpọ Emeka Mmerenụ nke ndị omekome wakpuru gbuo ya mgbe ụmụ akwụkwọ ya lechapụrụ ule nke kemịstrị n'ebe a na-akpọ Ọsụ nke dịkwa na steeti Imo ihe abụọ mere n'ụlọ akwụkwọ abụọ ndị a bụ ihe na-emezi ụbọchị Mọnde ọbụla ọtụtụ ụmụ akwụkwọ nakwa na ndị nne na ndị nna anaghị ekwe akpọnye ụmụ ha aga akwụkwọ onye nwawo ihe na-eme mana nke bụ eziokwu ndụ agbagotele ya wa ọsụsụ na orire agbagotele enwere ime ahịa ndị na-agbachipụ agbachi ụbọchị Mọnde ọbụla kemgbe Ọgọst 9 a ihe a bidoro mana nke bụ eziokwu na-abụ na ha ebidola gbapetụwa na ntị ịga ebe a na-akpọ Bank Road n'ụtụtụ a ọ na-azụsi ike ịgakwa ebe a na-akpọ Douglas Road ọ na-azụsikwa ike n'ụtụtụ a mana ihe dị ka Alaba nke a na-akpọ Alaba International Market nke dị na Aba Road ọ na-azụ mana ọ naghị azụ otu o kwesịrị ogbo osisi Naze nakwa ogbo osisi ụmụ onye ala nakwa azụ mana ọ naghị azụ n'uju ya nke bụ eziokwu ya nwa oyibo ọ ga-asị na enweghị improvement dịka o sikwa adị n'ụbọchị Mọnde ndị ọzọ onye nwawa ihe m ga-agwa gị nwanne m n'ụtụtụ a na ihe na-eme n'Owere bụ isi obodo Imo dalụrụ nne ọbazi uru ejiwaga ajụjụ ndị ọzọ maka na ịnwetachala ihe niile nkwutecha ha ncha niile n'ofu okwu ndị wuo maka iwetara ya otu ọnọdụ si gbatakwuru n'Owere a na-ekele gị nne daalụ nwanne m isi ike ọ dị mma Igbo ndị ọma na-ege ntị unu anụla etu ọnọdụ si dịrị o nwebeghị mpaghara ala Igbo ọbụla anyị na-akpọtabeghị okwu ugbu a mana otu ebe anyị nwara nke anyị ịchọta ofu onye nta akụkọ nwere ike ịpụrụ anyị ga mara etu ụbọchị si dịrị mana enweghị onye ụjọ kwere pụọ eru oge Ọnịcha anyị gbara mbọ
ha sị na Ọnịcha na n'ụzọ tọgbọrọ chakoo na ndị mmadụ anaghị apụta onye ọbụla sịkwana ya biko pụtụrụ anyị iro matụ ka obodo onye ọbụla sị na anyị ewere iwe na ọwụhụ ya na ọ gaghị apụ naanị Ọnịcha bụ ebe anyị na-enwetanwughị mmadụ ịgwa anyị etu ọnọdụ si dịrị mana anyị akpọrọ n'ekwentị ahịa anaghị azụ enweghị nnukwu ahịa main market mgbuka ụbọchị mgbuka mpọ Chanja Relief ha ncha niile enweghị ndị mepere emepe mana anyị amaghị ma ụzọ ọ na-aga ihe dịka ụzọ head bridge ya bụ ụzọ na-ejikọ n'Ọnịcha na steeti ndị ọzọ anyị amaghị ndị niile anyị mara ma ha nwere ike ịpụrụ anyị iro wetara anyị dịka onye nke Imo si mee enweghị onye n'ime ha kwere na ọ ga-apụ onye ọbụla maka na ofu onye ara sị na aga eji ya n'aka were akọ o wee bụrụ otu a ka o si dịrị n'ala Igbo dịka anyị na ụmụ Igbo mmadụ abụọ ndị ọnụ na-eru n'okwu ka nọkwa anyị na-etinye ọnụ kedu ka ihe ndị a niile si emetụta ala Igbo Maazị Ezoke ọngụnwa kwuchara okwu ikpeazụ dịka anyị na-achọzi ịchịkọta akụkọ a Nwada Angela ị chere na gọvanọ Ebonyi steeti kwuru na steeti atụma eme na etinye n'ala Igbo ihe ọ kpọrọ red list na o mekwelanụ ka akụnụba ala Igbo gbada ị chere na ihe o kwuru bụ eziokwu gịnị bụ red list ọ na-ekwu okwu ya Angela mbụ mbụ ihe gọvanọ Ebonyi steeti bụ Dave Umahi kwuru sị na ala Igbo ugbu a nọzi na red list n'uche ma ọ dị ka ọ na-ekwu na ndị mmadụ na nwere ike na-atụzi egwu ịbịa ala Igbo ndị ji ego azụ ego investors nwere ike na-atụ ụjọ ịbịa tinye ego n'ala Igbo ọ dị ka kedu ihe nwere ike iche gbasara ihe o kwuru na ọnọdụ sitachon na mpaghara ala Igbo bekee sọ netwọk o siziri ihe m nụrụ red list before it went down. Ọ dị mma a na-ekwu na ọnọdụ ala Igbo ugbu a ọnọdụ nchekwa n'ala Igbo ugbu a emeela ka mpaghara South East Nigeria ya bụ ebe nwere ala Igbo bụrụzie ebe nọ na red list ya nwere ike bụrụ na ndị investors ya bụ ndị na-etinye ego ndị na-eji ego achụ ego nwere ike ha agaghị na-enwekwe mmasị ịbịa n'ala Igbo wuo ụlọ ahịa maọbụ mekwe ndị na-abịa njem nlere anya tourist ọ ga na-afịa ha ahụ ịbịa na mpaghara ala Igbo bịa lere anya ọ sị gị kwuo kedu ka ọnọdụ a si metụta akụnụba nakwa ndụ na mpaghara ala Igbo imeela eziokwu sit at home emeela ala Igbo red anọrọ na red list ka ọ ga-amakpọ ya red zone as it were enwe onye ga-agbacha mbọ ya ọsị ka o tiga ego ya ebe ha ga-asị mmadụ afụtala bịa gbaa mbọ ebe ndị mmadụ aga-afụta bịa zụọ gị ahịa ma ọkwa gị were ahịa so yes o mere the area wuzie ebe a na-ezezi ezi ndị a maka ihe ndị omekome na-eme o meziele for instance mụnwa mana every Monday ana m ahụ onye yi uwe ojii or better still ana m ahụ onye police enwe onye ga-eyi uniform taa except maybe I ga-aga ihe dịka maybe police command but ama m na from ebe m bi to ebe m na-eji arụ ebe m ga-aga school ụmụnne ya enwe onye m hụrụ and this is for like 2 months or thereabouts running. Or the almost impossible to see onye easy uniform. That's one. And so if it is short of your own security, okay, Hendi chori men di otu amuwa nwai. Enwebem chori gani. Agama be extra careful because all this is much more risky as a woman. I say ihe na nwanyị ọ na-agwafu ya mmadụ. So these are some red flags that has become on concern. Ịgawazi ihe ị na-adịghị shọ mmadụ na-ekwozighị ekwu koju ebe ahụ gị ji nwayọọ shigharịa azụ laghachiwe ebe isi because ị dịghị shọ of ebe na-aga. That's as a woman.
And so what it means is that insecurity at this level very high. Tendencies of, I don't know the English word for rape. This is very high. Because in a onye woji, I don't know the Igbo word for policeman, please. Onye woji. Onye woji, yes. In a onye woji, obiaga akagi kigeba. Obiaga akagi. These are some of the issues. So I can name ujana kumad. I can name psychological wise. Perhaps it's just a coincidence na Ibara, you drive into a street and when the madu pokoroni, but somehow your antennas haga just gawa careful. And these are some of the things. Now, a whole lot of people aga scooter. Mahojo. And so the issue becomes I gemegi de ha ruo mbole. Owuronya chori me owuronya chori ga ijem from one state to another, but he gets she one of the southeast states, Gaia. He gets Chichi before Gawa. You understand? And so, I will head a business, I will head a beke, or perhaps only Choli Shebe, Gamma had Mozo in another state. So, if I look at it as from the business perspective, Gini meziri mmadụ ga-efuruzi ego ya sị ka ọ bịazie ebe a bịa mee ya invest. It's I don't know, but it got to be extra careful because of the risk that are involved. Odema dalo rinne iji chịkọtazi dịka na abịa n'isi njedebe Maazị Ezeoke nke ajụjụ a ka m chọrọ ịjụ ajụjụ a ọ bụrụ na ịbụ dịka ịbụ onye Anambra ugbu a ịmakwanụ na otu anyị si eme ntuli aka na Naịjirịa bụ na ọ bụrụ na ịbụ onye Anambra na ị chọrọ ime ntuli aka na Anambra na ị ga-agbalịrị ị ga-anatarịrị wee gaa na mpaghara ebe ahụ ị nọ wee debanye aha ya bụ ebe ahụ ị nọ rejista ebe ahụ ka ị ga-anọ wee tụnye akwụkwọ. Ọ bụrụ na ịbụ onye Anambra na ị nọ ihe dịka Abuja, ajụjụ ịbụ ka m na-ajụ gị na ị nọ ihe dịka Abuja ugbu a na ị rejistakwara na be nna gị ugbu a elekshọn na-abịa, obi ọ ga-aka gị ịsị ka ị ga tụọ vootu? Nke mbụ, obi ọ ga-aka gị dịka ọnọdụ si dịrị ugbu a, obi ọ ga-aka gị ịsị ka ị na-aga tụnye vootu maka na ị chọrọ iso họpụta onye ga-achị ala ebe a nọ mụ gị? Nke abụọ, ọ bụrụ na ị bụ onye Anambra bi mba ofesi dịka Disemba na-abịa nso, ịma na ndị Igbo na Disemba, ị ga-enwe mmasị ugbu a ya bụ na ị na-achọba inwe mmasị ka ịla Disemba kpọrọ ezinụlọ gị laa Disemba ga gosi ndị bụ ụnụ ka ụmụaka mụrụ mba ofesi mata ụmụnne ha ụmụ ihe ndị a, obi ọka ga-aka gị ịsị ka ị gaa n'iru mewe njem a otu ihe si gbatakwuru ugbu a? O wee bụrụzi ọ bụrụ na ọ dị otu a, gịnị ka a ga-emezi na nkịta mụrụ asaa mụka mana ọzọ amụzina? Ọhịa bụ ajụjụ nchọ ka jụọ gị dịka anyị na-achịkọtazi. Nwanne m, udo dịrị gị. Tupu m aza ya bụ ajụjụ, o nwere ajụjụ e jụrụ nwanne m nwaanyị njọ ka m tinyetụ obere ọnụ, nke bụ na a sị na ala Igbo abụrụla red list. Na ọ bụ ihe ịgba anya mmiri. Ịma na mgbe mbụ tupu January February this year, na mgbe mbụ anyị na-anụ red list, ị na-ekwu okwu Borno, ị na-anụ ebe North East, ị na-anụ ebe Imogo ọ na-anọkọta sị gị na enwere ndị agha na-eje na anyị na-enwe ndị a na-anụ ọgụ, echedo egbe onye a si ebe a na-agba nwanne ya si ebe a na-agba. Na ọ bụrụ na anyị ghọta, ndị Yoruba na-emekwa na ha ekweghị na ọnọdụ adịghị mma, ha ebidogokwa mebe nke ha. Mana ọ bụrụ na anyị na all the indices, anyị ga-afụkwa na ana Yoruba bụ ebe ọ ga-abụ eme tata ndị a na-akpọ foreign direct investment, ndị si obodo oyibo na ndị si ebe ọzọ na-abịa eme investment. Nke a n'Igbo o were m anya na ọbago na red. Iji
iji gosi na ọ bụgo etu ọ dị. Ịba n'Imo steeti, Imo bụ ebe iji nke ndị oyibo na-akpọ hospitality wee malụ. And anyị kwesịrị ịma na hospitality na-aga n'iru ebe enwe nchekwa, nke bụ na ndị mmadụ ga na-aga ije abalị ma ndị ntorobịa, onye nke chọọ ije ebe a na-agba egwu awantịlọ, oje disco, oje club, ndị mmadụ na-ele ihe, onye na-ele mmanya na-ele, onye ndị na-eme taksi ihe a na-agagharị ọfụma. Mana since ebịa na-enwe ụmụ alụ aka n'ọnụ a eme nke emeghị nke ọzọ, unu ahụla na ya na ya bụ ihe agbadala. And ihe ọ pụtara bụ onweghị onye ga-amụrụ anya bịa sị kịta na eji m $100 million, kedu na mpaghara ebe m ga-eje tinye ya. Onweghị ime investment abụghị ihe eji na ọ bụghị emotion, ihe a bụ strategic inclinations, na ebe ọ ga-abụ nje tinye ego m, na ebe ọ ga-enye m ọmụrụ, na ebe ọ ga-amụtara m. Ọ bụghị maka na enweghị ike isi m na Fidelity Bank bụ onye Igbo nwe ya, mana ọ bụrụ na m hapụ ego m na fixed deposit ha enye m 3%. Onwe bank ọzọ ga-abụ nhapụ ego m na onye nwe ya abụghị onye Igbo, ịghọta na nhapụ ego m de enye m 20%. Nwanne m onweghị na-agba ọfụcha ebe a na-echi ọzọ ejebe ebe a na-alụ ọgwụ. Nke a bụ igwe onwe anyị eziokwu. Nke a bụ nke mbụ. Nke dịka ajụjụ gị si dị wee dị, na ọ bụrụ na onye nọ mmakpịa ndị nọ na diaspora nọrụkwa ndị nọ na diaspora n'ime Nigeria dịka ndị bi Abuja, otu ụzọ ihe na-abụ merenụ, and ọ bụ ihe mwute, bụ ihe mere nya. Nke mbụ bụ na ikwuru ya na mbido, anyị unwe ka o si wee dị na Nnobi a na-akọ na mmadụ ịtọ. N'ụtụtụ a agụọla m press release ndị APC Anambra a na-akọwa na nwekwa ndị onye agbagbu na Nnewi. Now ọ bụrụ na ya bụ ime abalị o nwere nwoke onye Nnobi mụ na ya nọ na-ekwu, mụ na ya kwugide okwu, ọ na-akụ 1 o'clock this morning. Ya nwe na onwe ya na-achọ, ọ bụrụ na ụzọ gaa ọ na-agbafu. Mgbe chukwu ya ka ọ sị na election ọkwa onye ndị na-atụ election, i wee fụ na ihe a bụ onye na Abuja. Suddenly ihe a melụnụ nya wee tinye ya ma ndị alọ na ndị Nnobi, onye ọbụla mmezi ha na-achọ ịgba ọsọ. Ọ bụrụ na eto, ọ bụrụ okwu aka ya bụ na amaghị ejije ụmụ ahịa. O wee bụrụ na a ga-enwe ndị ga-asị na ha ga-abịarịrị ka ha tụwa ya bụ mbinye aka. Mana ekwenyere m na ọtụtụ n'ime ga-asị na ọkwa na onye dị ndụ ya bụ emesịa ewee kwubekwu ya, ọtụtụ n'ime ha ama mbịa. Now ọ bụrụ na ndị nọ n'ụlọ abịaghị, kedụzi ka onye nọ obodo oyibo, nke mma agwa anyị enwe mgbe mmelụ ihe ndị oyibo na-akpọ campaign for Enugu Airport for more than 1 year ka reopen the airport. Now emepego ya bụ ọdụ ụgbọelu. Kedụzi ka onwe ọtụtụ n'ime ihe na-eme, ọtụtụ n'ime anyị amaghị. Ekwesịrị ka ụgbọelu bido daba 20th of September, mana ọ daghị. Ha ebugharịghị ya na 1st of October, Friday, na ụgbọelu izizi ga-ada 1st October, nke abụọ ada 2nd October. Ihe ọtụtụ n'ime anyị amaghị bụ ihe eji wee bugharịa ya. Ụgbọelu enweghị ike ịhapụ Ethiopia maọbụ hapụ Los Angeles na America, ma ọ hapụ Europe gbalụ nkịtị wee nata. Enwe COVID nke merụ na ndị na-eme njem ehizighị nne. Nke abụọ, ndị mmadụ na-enyozi ya bụ ebe enyo, maka na mgbe ụfọdụ ama na ọ bụghị etu o si dị ebe anụnwa insecurity si edesi ka esi ekwu ya. Mana onye na-tọsọ na ọdụ ịntanetị, ihe niile ọ na-agụ ga na-eyi ya egwu na ị na-ekwu okwu ịbịazi na ọ ya sị gị biko ya ka dịbagodi. O wee bụrụ ya na ile n'anya aka mma gwa anyị na Ethiopia bụ yanwa bụ sọsọ ụgbọelu na-esi mba ofesi na-abata ala Igbo. Ọ bụghị kịta bụ
ngwụcha Septemba ka their passenger load dị. Enwere ihe a na-akpọ reduction in traffic in their booking. Ana m ekwu maka na ana m akpa nkata n'azụ na-ama na ihe na-emenụ. And ọ bụ na ị na-enye anya efu mgbe enwezighị ndị ga-esi obodo oyibo nata weta pounds na dollar wee gbanwee ya, mgbe enwezighị na ụmụnne anyị ndị na-eme taxi na Enugu ma Owerri na ha nwee pasenja ha ga na-ebu ọnụọgụgụ pasenja onye ọbụla na-ebikwa mma, mgbe enwezighị na onye na-ele ahịa bụ mgbe mbụ na ọ ga-abụ ọbịa ọkpọba ahịa onye si ma ọ bụ ịpụta n'oyi emene ndị na-achọ ka ha si Enugu pụọ tupu ụtụtụ a na-efo ha ga-eje golu onugbu afọrọ afọ nke dị fresh, golu ede, golu ọtazi. Mana mgbe enwezighị ike ị na-eme ihe ndị a, ụmụnne anyị, ndị nne anyị, ndị nwunye anyị, ndị ụmụnne anyị niile nọ na-azụ ahịa, ịhụ gị na ihe ha na-eji n'aka nọ na-ame sọ mgbada. Otu a ka ọ dị ndị ịnọkọta isi mmadụ oke na onwe ebe a na-alụ new estate n'Enugu iji malụ gị atụ. Onwe oyi nwoke mụ na ya nọ na-akpa nkata n'abalị, onye a nọbụ nọ Germany, onwe steeti ọ na-ekwu okwu about 100 of them na-ekwu okwu igo n'Ọka new estate ya ka mụ na ya na-ekwu n'abalị. Ọsị maazị na nka hapụgodi ivev na ha na-echegodi ka amalụ ka obodo si wee dị. So ọ bụ na ị na-enye anya, mana ọ bụrụ na enweghị ihe gbasara nchekwa otu o si wee dị, ndị a bụ ndị ha weta euro a na-ekwu ga-abụ millions. Ụmụnne anyị bụ ndị ga-abụ kapịnta, ụmụnne anyị bụ ndị na-alụ mesin, ụmụnne anyị bụ ndị na-alụ bricklayer, ụmụnne anyị bụ ndị na-alụgasị ọlụ dị iche iche enwe ọlụ. Aye biko ụmụnne m ndị na-ekiri, ana m agụ ihe unu na-ede. Ọnọdụ ugo adịghị egbe mma, anyị ma na Naijiria nwere ka o si eme anyị ahụ, mana biko na ihe nna ayọ bụ o nwere ka Naijiria si akpagide anyị, mana ka anyị ghara ịkpagidezi n'onwe anyị nụnụ. Ọ bụrụ na Naijiria nwere ka o si akpagide anyị, anyị nwabụ ndị Igbo anyị ga-asịzi ka anyị neba anya, ka anyị hapụ kenenu ha were ya, ha ga-esi ya esi, ha were Naijiria ha sibe. Mana ka anyị nwa bata n'ala Igbo, mee na ala Igbo ga-abụ ebe anyị ga-etu enyi nna seneta enyi nna ya Baribe si akọwa ya, na ka anyị Igbo bụrụ bayan ndị Germany. Maka na ọ bụgodị na Germany tiwa tata na ndị bayan nọrọ onwe ha, ha na-edozibe ha mee ya na ha achọghị ime ihe na-eme na Northern Germany, ha achọghị ime ihe na-eme na Westland, n'etiti ihe na-eme na Berlin. Teknọlọji niile ikwe BMW, sorry, ikwu BMW ha nwa ikwu kedu ihe niile imogo unu ifu ihe niile a wee malụ na ekwenyere m ọnọdụ anyị na obodo a bụ Naijiria adịghị mma. Sọọsọ ihe anyị na-ekwu bụ ka anyị welu na ile anyị na-agụ eze anyị ọnụ. Ajụjụ gị maka na ihe anyị na-ekwu bụ anyị ka nwere ohere, anyị nwere ebe 90 days if not less, kpọzie ya ọnwa na-abụ, iji wee kasie ụmụnne anyị n'obodo oyibo obi ha nata maka ekeresimesi. Maka na ego ahụ ha ga-eji nata bụ ihe ga-enye aka wee na-enye ndị nna anyị nọ na vileji. Maka na ụtụtụ na-agba ha si Amerịka bịa, ụfọdụ na-egotasị ma ọgwụ ha ga-enye ndị nna anyị ndị nọ ma ọgwụ ukwu mgbu ma ọgwụ nke a ha ga-enye. Ụfọdụ bịakwa ọnụnụ ọ bụrụgodi $10 ka ha wetara, ọ bụkwa na onye si Abuja nata ọ nwee ike ọ bụrụ 2000 ka onye ụlọ okenye nọ n'ụlọ o welu na-emebe. Mana mgbe mmadụ ga-esizi na ọ bụkwa nna nnata na nwekwanụ ka enwee ike asị na anọkọtara ndị nwa amarụ ndị ha bụ na-agbaba egbe mgbọ wee bụrụ etu a ka mgbọ si wee tụ. Ọ sị na biko nụ kama ya akọnyekwelu ndụ akụkọ kama ka ọ nọlụkwa ebe ọ nọ wee nọlụ n'ọlụ onwe ya. Ifugo na ọ bụrụ obodo Naijiria mezi nke nọ anyị nwa. Mana ọ bụrụ na anyị na-ekwu okwu na akwa anụ nwee kwesịrị ịlụ ebe a adịghị,
n'ụzọ adị ebe anụnwa adịghị. Ọ bụrụ na ịbata n'Aba, iji maatụ, ịbata n'Aba, ịhụla ya n'foto, ịhụ Aba mmiri ebe niile, mmiri, ụmụ nwaanyị a na-aga mmiri a na-eru ha n'ala. Ọ bụ federal gọọmenti mere ya? Biko na ụmụnne m, ihe a bụ ihe anyị ga ka anyị ncha niile tụnye ọnụ. Ugboro one na ugboro ka ma ekwuola, anaghị ezo ya ezo, asị m na onye na-achị ha anaghị achịta. N'ihe pụọ, ndị mmadụ asị na a na-eme, onweghị ihe gbasara m na federal gọọmenti, ihe gbasara ala Igbo. Abụ m nwa afọ onye Igbo, ana m ekwu ya unapologetically Igbo. Mana biko nụ na nke anụnwa ọ bụghị ihe anyị ga-ahapụrụ federal gọọmenti. Ihe gbasara ọrụ nchekwa, biko nụ ka anyị chekwaa n'onwe anyị. Anyị na-enwe ịbata na Anambra enwe vigilantes, mana kịta even vigilantes, one of the ndị Igbo na alọ yesterday bụ ndị vigilante. Exactly. So kedu ka anyị iwe na-ewegodi gị? Ọ bụ gị na mmadụ gbata iwe, ịpụta iwe, ị na-akụ isi gị na wọl gị, ịkụcha isi na wọl, ịmụnye onwe gị petrol, gbaa ya ọkụ, ị na-emegide onwe gị. Iji chịkọta ya bụ okwu, a sịkwanụ na mbozu a na-eghe ya n'ọkụ, ọ na-aha mmanụ, ọ maghị na ọ na-elepịa elepịa. Oche ma onye na-ahụ ya n'ọkụ ka ọ na-emegide, mana ya bụ mbozu na-elepịa. Ụmụnne m, biko nụ, ikpere m dị n'ala. Ọkwa ifuru ya bụ anụ Igbo, anyị ga-ama ka anyị ga-esi bịakọta ọnụ ka ụmụnne, welu mmanụ ihe anyị ga-eme maka ọdịmma anụ Igbo. Iji pịachie okwu a, otu oyi nwoke kwa, onye nke nọ na-alụ ụlọ n'Ọka, ka bụrụ rọd o ji jebe eji alụ ụlọ, enwelu sekuriti ụdị ihe a wee na-eme. Gwanụ m ka obi ga-esi dịzi ya iwetakwa pounds weta n'ụlọ na ọ na-eje alụ. Ọ bụrụ na enwere onwe ya ewetagizi gị $60, ọ bụrụ na onye nọ Amerịka anaghị ewetazi dọla o ji alụ ọrụ n'ụlọ, ọ ya nwa bụ na nwanne gị nwoke na-abụ bricklayer enweghị ọrụ, ọ ya nwa bụ na onye bụ eletrishan enweghị ọrụ. Owulukwa mgbe na onye ọbụla ga-ahapụkwa n'Igbo gbanaba ọsọ, asị n'Igbo nọ na Abuja na ndị Igbo nọ na Lagos, come home. Ọ bụ etu a ịkọmzie home, etu a ka ị ga-esi wee nọ. Ọ dị mma. Ndewo Maazị Ezoke, okwu gị kwụ ọtọ ka elekere 6 maka ya bụ n'aka anaghị eji enyo wee na-ele ya. Okwu gị dabara nnọọ adaba. Ndewo, ka anyị gazie na nwanne anyị nwaanyị Angela Nkwọ ka ọ chịkọtazie ka anyị wee mechie, maka na otega anyị n'ọbalụ, otegokwe ndị mmadụ na-esonyere anyị ebe a. Maazị Angela, ọ bụrụ na ị nwee ohere ihe dịka nkeji 10, enye gị nkeji 10 si gị na gị na ụfọdụ ndị ntorobịa iwe na-ewe, na gị na ha nọtụ kpaa nwee mkparịta ụka, ka ihe ị ga-agwa ha ka obi jụrụ ha, gịnị ka ị nwere ike ịgwa ha ka obi jụrụ ha, nakwa etu ha si eme ndọrọ ndọrọ ọchịchị, ihe asị ha na-azọ gbasara ka ala Igbo n'ọrụ onwe ya bụrụ obodo nke aka ya. A sị gị na ka gị na ha nọtụ ihe dịka obere oge, na ị nwere ohere inye ha ndụmọdụ ma ọ bụ ịtụpenye ha azụ etu ha nwere ike isi mee ihe a ka ọ ka mma, ma ọ bụ gosi iwe ha. Iwe na-ewe onye ọbụla anyị ma, mana kedu ụzọ ka mma ị nwere ike isi gosipụta iwe gị a ka o wee bara gị uru, ka ihe na-azọ nwee ike ka ịhụta na ya. A sị gị na gị na ha nọ obere oge ka anyị wee chịkọtazie, kedu ndụmọdụ ị nwere ike inye ha? Igwe okwu gị dị mute, ị ga-agbanye. Daalụ. Okay, imeela. Eziokwu excuse me, anyị niile iwe na-ewe anyị, mana anyị wegide n'iwe a, anyị ga-emebinu nke anyị nwere enwe. Ọkwa ndị bi n'ala Igbo wụ ndị nne anyị, nna anyị, ụmụnne anyị na ụmụ anyị, our parents, our brothers, our sisters, our children. Anyị ga-asị maka na anyị chọga leta anyị emebie A na B na C anyị nwere enwe.
chefuzie na D anyị nwere ike si na C gafee na D nwetazie the letter E. Achọrọ m ịyọ ndị okorobịa ndị youth ibe m enweghị na-ekweta na omene na ọhụzi an adult in Nigeria anyị niile wụcha youth. Achọrọ m ịyọ ha anyị biko ka iwe anyị ka ọkụlọta nnọọ ka anyị ghara na imebi ihe anyị mechiri emechi. Eziokwu ihe maazị kwuru eziokwu. Onye na-enwetahụ dọla na-enwetahụ pound sterling ele na otoche mee boat ele na otoche ehiwe shop ọkwa mgbe nwanne gị nwoke oyọrọ ka ị ga-agwa ya na ka o mepetụrụ gị shop ọ na ị chọrọ ịga masters or something ya weta ego gị ji tụkwasị ya n'elu nke ị gbara mbọ ya nweta. Achọkwara m ịyọni ka anyị tiwe ụmụ nwanyị female inclusion ọ dị mkpa. Enwe obodo na-eje tigo ụmụ nwanyị n'ihu ọrụ in facets of governance and ha nọrọ at the level that they are. N'ala Igbo a ga-asị nwaanyị a na-ahụ ya ọgbana ọ ga-ekwu ka, but we see the implication. Ile ala Igbo lee ala ndị Yoruba ị ga-ahụ ihe dị iche. Gị lee ala Igbo ka anyị gị hụ a ga-asị na nke nwaanyị na-eje ọ na-ehuru anyị mamịrị or something, one very point phrase like that. Ọ dịghị mma. Ọ ga-erule mgbe anyị ga-asị ụmụ nwaanyị ndị a obodo mebiwe asị nwaanyị bịa mejie ya. Ebuge the matter to ndị ụmụada. Nwoke isi na-acha ya ọkụ asị lụtara ya nwaanyị. It means there is a calming effect that a woman brings that we must admit. Ọ ga-erule mgbe anyị asị okwu ụmụ nwaanyị ndị a anyị eme n'ihe a otu a anya ụzọ anyị ebe ihu ebe ị ga-ereziri m prayer point. It's a miracle, but I live in Owerri. Just like Mazi said, ọwụhụ federal government mebiri ụzọ ahụ. Ọwụ ụzọ mụ na ndị ọzọ na-agba. Year in, year out, a ga-abịa kwemechekwe campaign, anọkwa nga anọ. And ebe m bi now, it would be foolhardy to say na ị chọrọ ịgba ihe dịka Camry. Onye niile save wele go their SUV and what have you. But kaiti ụmụ nwanyị, we know where it hurts most. That's the truth. There is nothing wrong. Kaisi ụmụ nwanyị was a female governor. Ali Waga boss. We will not die. If anything, I got this better for it. Kaiti ụmụ nwanyị. Enwere onye si ụmụ nwanyị nwere ị ga-spell for nwoke. Gara n'okwu bekee, ị ga-spell for nwanyị without it ga nwoke. But that no ụmụ nwanyị bụ ndị ụmụ nwoke Chineke kere nyekwe ha womb. And so it means that we can reason slightly different. Ụmụ nwoke na nature not straight. Okay, we want good road. Good road. Gị mee otu ahụ. Gị chefuo na between the point of a ga-evute asphalt, vute the tractors and what have you. Gị chefuo na esopoziri nwe onye na-eje eshi nri. Ụmụ nwoke ga-eri nri. A ga-anwụ mmiri. Ndị na-eje like group ga-like kwe nwe mmanya. Ọgwụ ụmụ nwaanyị ga-echeta ihe dị otu a. So achọrọ m ịyọ ụmụnne m ha biko ha ghara nnọọ ka anyị ghara na imebi ihe ndị a. Ọ bụrụ onye kọpa eposto ya Imo State or better still Southeast obi amafu ya. Ọ dịghị otu a before onye niile na lobby asị eposto gị Southeast obi ruru gị ala a ga-asị gị okay you go marry wife come back. That used to be the fear. But ụbụlaka ịkwazie Southeast dịzi ka ode a ndị mmadụ gbara ọsọ ore mma. Achọrọ m ịyọ ha na ha biko ha chetebe isi maka even omume echi anyị na-eji ekpe over 90% of us are Christians. Anyị na-ekpe ihe gbasara udo, peace, tolerance, acceptance. Ka anyị biko ka anyị si n'ebe ahụ mejiwe ka anyị mejiwe obodo anyị. Ọwụ n'ala Igbo ka ndị mmadụ na-eji atụ ego si ka enyere onye aka ka o gwuo ụyọ ya, ka enyere onye aka ka ọ lụọ nwaanyị, ka enyere onye aka ka ọ gaa skuul. Ala Igbo ka a na-eji eme ya.
And we have a whole lot of products like that. But manubua, ochawali mebiweni. Can the youth eat them? Habiko, iwe ha ghara na iji ọkụ. Ihe mebiri, ihe dị aha. Enwe ọrụ nọ ndị fine girls achọghị poor guys, as it were. But then, enwekwara good girls. Enwere ihe niile ka anyị biko ka anyị nabata ka business anyị flourish. Ka ụmụ nwaanyị nwee ike mepe shop ha nara loan ha nwee ike kwụghachikwa ego loan ha nara ka business ghara na ife udene ka ụmụ nwaanyị ghara na inwewe BP and other health related issues ka ụmụ nwoke ghara na inwewe BP and other associated health concerns maka economic setbacks. I'm sure that in how we face and we can relaunch. If Ndi Igbo can come this far after the Biafra war, then nothing is impossible for us to achieve. Darling, I'm making a preach, Mother Angela Nko, Nokwa Mazizuke, Dikisias, Unsiazano, Bobana Apple, Makani Hajin, Rokone Babu, Emeregini, Alibu. The Makari otu ọ dị na mbụ dịka isi kwuo na mmechi okwu gị Nwada Angela ikwu na kemgbe a lụchara agha Biafra n'ọkwa ndị Igbo jikwa aka ha wee rụzie ala Igbo nke mere na ebi ugbu a enweghị ihe ga-ekwe ka ịmata ka onye na-abịa abịa mata na ebe a bụ ebe a lara n'iyi n'oge a lụrụ agha kwuricha kụpịacha enweghị nnukwu enyemaka gọọmenti ọbụla ọ ndị Igbo jikwa ikeketa orie wuzie ala Igbo anyị ga-ejizi aka anyị were mebisie ihe niile anyị ji aka anyị rụọ nke a bụ okwu ihe m chere na ya bụ nchịkọta okwu si n'ọnụ Maazị Ezeoke na Nwada Angela Nkwọ anyị bịa ka anyị ga-achịkọtazi ya na mkparịta ụka nke taata dịka anyị na-ekele gị onye ọma gere anyị ntị na BBC News Igbo na Facebook anyị nakwa Instagram anyị ebe anyị na-esi iwe na-agbasa ozi n'ikpeazụzi naanị nkele ka m chọziri ka unu kelere anyị ndị Igbo ka anyị wee chịkọta Maazị Ezeoke na Nwada Angela. Maazị Ezeoke buru ụzọ. Igbo ndị ọma na-ege ntị ụmụnne m biko nọ ana m asị na ọkwa na Igbo nwe mmadụ ma anyị nwekwanụ mmadụ Igbo bụ ihe nwe m agwaghị ihe anyị ga-abụ onweghị ihe m ga-abụ ma ọ bụghị site n'aka Igbo sọsọ otu ihe na-arịọ anyị biko nọ ka anyị welu na ile anyị gụọ eze anyị ọnụ udo dịrị onye ọbụla dịkwara gị Nwada Angela ngwa Igbo mụrụ m nne unu emeela gị anyị ntị dịka Maazị shiri kwuo ka m yọkwa ihe meziri emezi a na-emechikwa ya emechi oke a na-anọ n'ime ahịa olu nwata ahịa one side ka m yọọ ihe anyị meziri ruo otu a ka anyị gbakọta ọnụ mejikwa ya maka na anyị hapụ ndị a onye ga-atụpụrụ anyị ọnụ onwe anyị ka anyị ga-emezi obodo anyị mma mmadụ ndị ọgbọnọ Igbo ndị ọma na-ege ntị a sị na ntị naanị ihe abụghị ma ha ka okpu aka maka na otu mkpụrụ okwu ezurula onye maara ihe biko onye iwe na-ewe wezina dịka Oliver Dikokwe gụrụ egwu larala mmụọ siri gụọ onye iwe na-ewe ewezina ọ ga-adịcha maka anyị were n'ụkwụ wee chọwa ihe dabara na mmiri maka na onye bepụrụ onwe ya imi ka o were ọ bụrụ bekee ha sị to cut your nose to spite your face ọ bụrụ ezigbo ihe ka ọ bụ n'ebe a ka anyị ụka nke tata n'isi njedebe tata bụ abalị 27 nke ọnwa Septemba afọ 2021 dịka ị na-agba mbọ gị dịka onye Igbo biko kwụbakwa aka gị ọtọ na-emekwe nke ọma zere ihe ọjọọ ka ihe ọjọọ wee zere gị otu a ka anyị na-achịkọtazi ya na BBC News Igbo aha m bụ Chukwuneme Obiejesi